Ndewonu ndị Igbo ndị m ji eme ọnụ. Ekelekwa m unu na tata bụ nkwọ. Asị m ka nkwọ taa kwatara anyị ihe ọma, ka nkwọ taa kwatara anyị azụmahịa ọma, ogologo ndụ na-arụ isi ike. Anyị gbuo n'aka nri ka anyị gbute mma, anyị gbukwe n'aka ịkpa ka anyị gbute mma, n'aha Chukwu okike na-aja anyị ise. Onye unu na-anụkwa olu ewu nwanne unu nwaanyị Nwada Chisom Ikechi. Echi m na ezumezu Igbo Royal TV na-agwa unu okwu n'ụbọchị nke taa. Asị m ka mụ na unu kparịta ụka taa, ka mụ na unu kwuo ihe gbasara ọghọm dị n'ịgbakete omenala azụ. Ịgbakete omenala azụ nwere ọghọm dị iche iche na ya, dịka ọnwụ ike. Ịgbakete omenala azụ na-ebutekwa ọnwụ ike o. Dịka mgbe m na-etolite, mgbe m ka wụ nwata, ọ na-awụ tupu nne na nna m aga akwamozu n'ụlọ, ọ na-ete aka. Mgbe ụfọdụ ọ ga-abụ ozu mmadụ na-abụ kwa afọ. Mana ugbu a ọ gịnị na-eme? Ntorobịa na-anwụ dịka ọkụkọ, ndị nne na-anwụ dịka ọkụkọ, ndị nna na-anwụ dịka ọkụkọ. N'otu ọnwa a na-eli ozu karịrị akarị. Gịnị kpatara ugbu a na-eru anwụ? Ebe ọbụla ị pụtara, a na-edowere ebe a na-akwa ozu, ọkachasị nke ụbọchị Fraịde na Satọde, a na-akwa ozu, ehibere ozu ebe niile. Ihe a wụkwa ihe ịgbakete omenala azụ na-ebutekwa. Nke abụọ awụrụkwa ụfọdụ nsọ na arụrụ ala a na-eme. Nke izizi dịka nwaanyị ịga n'ubi ya ga-gbuo akwụ. Nwaanyị nwere ike ịnọkọta ya sị, heo, akwụ nke a pere mpe, ka m gbute were shie ihe, ya ma mma ya egburu akwụ. Nwaanyị na-arịkwa elu akwụ ugbu a, ka m si nọ n'akụkọ, ọkwa ihe jọgbukwara onwe na njọ. Nwaanyị ga-anọ na nsọ ya, ya eshie ihe, ya ebupụtere di ya. Di ya edowe afọ, dowe ike, loo nri. Echi achụwa ele ihe na-eme. Gịnị mere nwoke a ji nwụọ ọnwụ na-erughị eru? Ama anọ ihe o ritere na nri. Nwunye ya eshiele nri paige mgbe ọ nọ na nsọ, nwoke erie. Ọ na-ebutekwa ọnwụ ike o. Ọghọm nọ na-ekwe ọnwụ ike, oke ọrịa na ihe ndakwasị ọjọọ niile dị iche iche. Ọkwa ihe ịgbakete omenala azụ nke ịnọ na nsọ wee shie nri bunye di gị, ọ na-ebutekwa ya. Ọzọkwa awụrụkwa nwaanyị ire ala. Ihe ka nwekwara otu ọ dị, ma ọ bụ nwaanyị ikwu okwu ala, ma ọkwanụ nwaanyị ịga zụrụ ala. N'ala Igbo anyị, nwa ihe ọbụla gbasara ala, nwaanyị anakwa etigo ọnụ na ya. Mana ugbo ị ga-ahụ nwaanyị, n'ihi na ọ kpatara ego, waa anya ya agbara, ya agaga zụrụ ala. Ọ zụrụ ala ya zụọ ya n'aha ya. Ụfọdụ sị gị na nne na nna ya amụtaghị nwa nwoke, ya mere ọ ga-eji wee gara ala were nyere onwe ya aka. Ihe akwa arụ. Ihe ọdachi na ọghọm nọkwa n'ime ya wụkwa ọnwụ ike ahụkwa. Nka na-ekwukwa okwu ya. Ọnwụ ike nọkwa na ndọghachi azụ na ebe azụmahịa ma ọ bụ n'ụlọ ọrụ. Ọ ihe mere ị ga-ahụ nwata nwoke ma ọ bụ nwata nwaanyị ya tocha, ya akpata ego mgbe ibe ya kpatara. Ọkwa na ụfọdụ ihe ọghọm a na-awụ emegide onye ahụ abịanye ọkụ, ya eburu akpa wakịrị ya ala be nna ya. Ọzọkwa awụrụ nsọpụrụ ala. Ị hụrụ nsọpụrụ ọlaala? Nwoke enwewoghị ugwu, nwaanyị enwewoghị ugwu, nwatakịrị enwewoghị ugwu. Ọ dị ka otu ụbọchị mụ na ndị enyi m gara sị ka anyị gaa nọrọ wee ṅụọ mmanya, takwa n'anụ, leta onwe anyị anya. Ihe m hụrụ riri m ọnụ. Ahụrụ m otu nwatakịrị ndị a dịchara ule WAEC, ka ọ nọ na-ahị otu nwoke aka n'obi, na-ahị ya, na-akpọ ya Okechukwu. Nwoke m na-agwakwa gị agbala isi awọ, ya na-azụ Okechukwu. Ọ kpọọ ya asị nwa ahụ ma ọ mee oke, ya aza ya ma ọ mee. Ngwa lee n'ihe dị otu a, ọ ihe ziri ezi. Nwoke ahụ akparịala onwe ebe nwatakịrị ahụ nọ.
ree ugwu ya n'ebe nwatakịrị ahụ nọ. Onye nwatakịrị kwesịrị ịkpọ mpa, onye ọ kwesịrị ịsọpụrụ ya na-ahịa ya aka n'obi, na-adụrụ anụ ọkpọ na-adịghị n'ọnụ, ya na-akpọ ya Okechukwu, ya na-aza. Mana ọ bụrụ na ọ bụ onye ọzọ kpọrọ ya Okechukwu, ọ ga-abara onye ahụ ezigbo mba, sị ya, ị na-akpọrọ m Okechukwu na gịnị mere? Ihe dị otu a, nsọpụrụ ala la kpamkpam, na-amaghị otu a ga-esi eme. Ọzọ dị ka ibe ya awụrụ ihe gbasara alụmdi na nwunye. Nke a ya amakwa na anyị na-emejọ emejọ na nke ahụ. Oge mbụ nne anyị ha alụchara ha gbatara mmanya nye mpa anyị ha aṅụ, enweghị ihe mere ha. O ruzie n'oge nke anyị gbatazie mmanya ka anyị nyezie di anyị ga-anwụ, anyị wa ga-anwụ. O nwekwara ka ihe dị otu a dị. Enye nwaanyị ọbụla a na-alụ alụ agbaiga ya mmanya, ya eburu mmanya enyere ya n'aka gị lekọta ya. Ọ garụzie n'ihu di ya, ya esekpụrụ ala, ya eme ota di ya narị ahụ, ya wụọ ya n'ala. Unu makwa ihe ahụ bụ nnukwute arụ. Ihe unu na-awụfu ihe ahụ ọgbụgba ndụ jikọrọ nwoke na nwaanyị. Ndị nna nna anyị ha si na a ga na-eshi ụtọ ahụ na-alụ awụghị ndị iberibe. Nke kacha na-agbakam ishewo ndị si na ha wụ born again, ndị ụka. Ha gara pụta, ha ewere iko nke a na-akpọ glass cup, ha ewere gbaiga juice, gbaiga red wine, gbaigakwuo ma zobo. Ndị ga-agbaigakwa soya milk agbaigakwuo, ndị ga-agba ekwunu ha agbaigakwunu, enye ya nke nwaanyị. O rukwa ebe ahụ agakwa ha aṅụ ya, maka dịka ha pụrụ ihe niile gbasara omenala na-eme omenelu. Eji ọtọ bịrịbịrị, eji mineral alụ nwaanyị, eji juice alụ nwaanyị, ahapụ omenala na-eme omenelu. Ka m gwakwa unu ọghọm dị na nke ahụ. Ọghọm dị na nke ahụ kwa ọgụ na mgba ahụ. Unu anaghị ihe na-eme na ezinụlọ dị iche iche ugbu a. Nwoke bịa ya sị nwunye na-agbakwa m ga-alụkwa m. Nwaanyị bịa ya eburu akpa shibe di ya lọta, ya bịa be nne na nna ya bịa nọrọ. A ga-alụ. O kwere ka e hụrụ mgbe ndị ahụ na-eme ọyị na ndị mmadụ na-asị, heo, achọrọ m ka anyị dị ka ndị a, achọrọ m ka anyị dị ka ndị a. Mana mgbe a lụziri, nke nwoke wụọ Mark Tyson, nke nwaanyị wụọ Dick Tiger, a na-apịa ọkpọ. Unu amaghị ebe mmiri si baa n'opi ụgbọgọrọ. Ọkwa ụbọchị a na-alụ ka ihe dị otu a mere. Ana m asị unu ka anyị tụlekwe n'ihe a ma kwụsịkwa. Ụfọdụ ọbịa ha sị gị na ọwụ nna nna ha na-egbu ha, onye nke dị otu a na-egbu ha. Ụfọdụ ha gaa n'ụlọ ekpere, a na-emere ha shiri babababa abarakata abara. Ha gacha lọta asị ha, ịma na nwunye mpa gị na-egbu gị ihe a. Ya ekwete, n'ihi na nwunye mpa ha akpọwala ya aha ọjọọ, n'ihi na mpa ha lụrụ ọtụtụrụ nwaanyị. Mgbe ị ga-amala ihe na-eme, ha ahụla ya iro nke ha hụburu ịghara ụta, nke ha ga-ahụzi ugbo aghara ụta, ya eto ya wụrụ ihe ịgbakọta omenala azụ nọ gị sorozie emume ndị ụka. Ụfọdụ ga-apụta ha sị gị na ha na-eme cast na-eme bind. Ịjụọ hele ndị ha na-eme cast na bind, ha sị gị na ha na cast na bind their ancestors, na ndị ancestors ha mere ha ihe na-adịghị mma. Ma wee na-ajụ sị, ancestors gị na cast na bind ọkwa ndị hapụrụ gị ala ibi n'elu ya? Ndị ancestors na cast na bind ọkwa ndị kụziri gị ka esi eri nri dị iche iche? Ndị ancestors na cast na bind ọkwa ha mere gị ga-emụta ụfọdụ ihe ị mụtara were ya na-eto? Mana ị pụtara gị ga ụka sị gị na ha wụ ndị ọjọọ, gị bịa na cast na bind. Ọ bụrụ na nne gị na nna gị anwụgo, marakwa na nne gị na nna gị sokwe na ndị nna nna anyị ha esoro gokwa, ha abaigokwa ebe ahụ. Marakwa na ị na-eme cast na bind, marakwa na nne gị ahụ isi na ọwụ onye ọma mgbe ọ dị ndụ ka ị na cast. Marakwa na nna gị ahụ ị kpọrọ onye ọma mgbe ọ dị ndụ ka ị na cast. Marakwa na ị gakwa anwụ. Ọ bụrụ na imeji ụzọ gị taa, ịnwụkwa, ụmụazị na-etolite ha gakwa cast bind anụ gị.
kwuo n'okwu nke a na-asị na ọwụ okwu n'ire ka ọrụ a na-akpọ speaking in tongues. A ga-akasịkwa bind gị hapụ ihe ndị nna nna gị ha doziere gị ọfụma. Ọ ga-awụ ịpụta gị mejie ihe ọma na-abịara gị. Nna gị emeele nke ya, o mejite ya, o tire gị n'ụzọ ụka, mana gị wa ke ihe ị na-emere onwe gị. A sị m ka anyị gbanụ mbọ hụ na anyị metere ihe a. Anyị gbanụ mbọ tikọta aka hụ na anyị mere ka arụrụ ala niile si n'ala Igbo wee pụọ. Ka anyị tikọta n'aka hụ na anyị mere obodo Igbo anyị ka ala Igbo anyị wụrụ obodo dị mma. Asị m ka anyị tikọta n'aka n'ihi na ama m na unu amaghị na ụfọdụ ihe ndị a m kwuru wa arụ. Mụnwa na onwe m amakwa gị mbụ, mana ugbu a amatala m na ụmụ ụfọdụ ihe ndị anyị na-eme na mbụ anyị che na anyị na-emete ya ọfụma. Ugbu a ka mma na ya anaghị emete ya ọfụma. Otu ugbu a m gwakwara unu enwe nke ahụ unu mana unu anaghị emete ọfụma, unu akawa ahụ mewe ya ọfụma. Unu bido na-eme ya ọfụma, unu ga-ahụ na ụzọ ga-emepere unu. Ihe niile ga-ebido dịrị unu na mma. Ihe niile ga na-agara unu nke ọma. Ihe niile ga-abịa. Ihe ọbụla unu si na ọhịa unu chọrọ, ọ ga na-emere unu ya. Asị m ka anyị gbanụ mbọ ka anyị hụ na anyị metere ihe ọfụma. Ọkwa otu a ka ọ hakwa m n'ọnụ n'ụbọchị nke taa o. Ma unu echefukwala na onye unu na-anụ aha ya bụkwa Nwada Chisom Ikechi. Esikwa m n'ụlọ ọrụ ndị Ezumezu Royal TV wee na-ewetara unu okwu a n'ụbọchị nke taa. Unu ga-enwetakwa anyị na Facebook Ezumezu Igbo Royal TV. Unu ga-enwetakwa anyị na Instagram na Ezumezu Igbo Royal TV. Unu ga-enwetakwa anyị na YouTube na Ezumezu Igbo Royal TV. Asị m nke onye tiri ya zere ka ọ mara unu mma, ka ọ dịkwanụ n'izu ọzọ ka m bịakwanụ.